N'ịgbaso ezigbo ebumnobi ọchịchị gọvanọ Chukwuma Soludo ichekwaba ndụ nakwa akụnụba ụmụafọ, ndị ọ na-ere n'okwu na ndị na-azụ ahịa na Electrical Dealers Market Obosi adịgo njikere ịkwada otu ụlọ elu nwere nkwago atọ bụ nke na-eweta mmaja nye ndụ ndị ahịa nọ n'ahịa ahụ. Onye ọrụ anyị bụ Ịfụnanya Nwankwọ ji akụkọ a wee bịa n'uju. Dịka onye isi oche ahịa ahụ, Maazị John Bosco Ọnụnkwọ si wee kwue, abụgori nke dị 19 ma bụrụ onye isi oche buru ya bụ ahịa Chief Innocent Okemojekwu rụrụ n'oge nke a, ma mee ka amata na ya bụ ewumewu abụrụgo nke na-achọ ọdịda. Emere ka amata nke a site n'aka Maazị Ọnụnkwọ oge ha malitere ya bụ ihe mmemme site na ọgbakọ ekpere na ya bụ ahịa. N'okwu ọ gwara ndị ABS, Maazị Ọnụnkwọ mere ka amata n'otu Maazị Chekwube Nwankwọ bụ onye ji akụrụngwa dị iche iche kwachisie ọnụ ụzọ ama esi abata na ya bụ ebe wubere ya bụ ihe, rụtụ aka n'otu jikọtara ndị na-azụ ahịa n'ahịa ahụ edegagoro ya akwụkwọ ọtụtụ oge ka ọ bịa bupụsie akụrụngwa ndị ahụ, ma mbọ niile ahụ bụ nke mara afọ n'ala. Otu jikọtara ya bụ ahịa site na ikike otu Anambra State Fiscal Planning Board nyere ha, agwago Maazị Nwankwọ ka o bupụsie akụrụngwa ndị ahụ n'okporo ụzọ ka e nwee ike kwatuo ya bụ ogologo ihe ewubere iji wee gbochie ọghọm nwere ike isi na ya dapụta n'ọdịnihu. N'aka nke ya, onye bụbu onye isi oche ya bụ ahịa Maazị Mojekwu bụ onye mere ka amata na ya bụ nnọọ nkịtọ ewubere na ya bụ ahịa maka ezi ọnọdụ nchekwa, ma mee ka amata na ha ayọgo Maazị Nwankwọ eri oge ka o bupụsie akụrụngwa o buchiri n'ihu ọnụ ụzọ ahụ iji wee nye aka ka akwatuo mgbidi. Chief Mojekwu meziri ka amata na Maazị Nwankwọ bụkwa onye ji aka ya wegara gọọmenti okwu ahụ ma jụkwa ibupụsi ihe dịka esi wee nye ya n'iwu site n'aka ndị gọọmenti. Onye otu Board of Trustees nke ahịa ahụ, Sir Anthony Adibe, kwupụtara mwute ya maka ụdị akparamagwa Maazị Nwankwọ na-akpa, ma rụtụ aka na akụrụngwa ndị ahụ chiri okporo ụzọ ebe iji wee butuo ya bụ mgbidi ga-esi wee bata. Na nzaghachi, onye a na-ebo ebubo Maazị Nwankwọ, onye bụbu onye isi otu ekpere n'ahịa ahụ, mere ka amata na otogori ya jiri enyebe mkpesa gbasara ọnọdụ ya bụ ihe ewumewu ka o kpesagoro ndị chiboro ahịa ahụ oge mbụ n'ihi na ndụ ya na nke ndị ụlọ ya bụ nke n'ihe oke egwu. Mezienụ ka amata na ọ bụ ya mere ya ji wee kpegara ya ndị ụlọọrụ gọọmenti, mezi na-eji enye iwu ka ewepụ ya bụ ihe aka ọkụ, kwezienụ nkwa na n'ime izuụka abụọ na-abịa abịa na ọ ga-agba mbọ fụ na o wepụsịrị akụrụngwa ndị ahụ iji wee nye ohere ka akwatuo ya bụ ewumewu. Site na Electrical Dealers International Market Obosi, Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.